ewerele na mgbagbu o wee bụrụ gịnị otu egwu bọọlụ Arsenal na Chelsea bụkwa ndị ga-akwarịta mgbọ maka onye ga-ebu iko Europa nke afọ a. N'ụbọchị taa anyị abịago ka anyị jụọ uche ndị mmadụ mata onye ga-emeri maọbụ Arsenal ga-emeri maọbụ Chelsea ga-emeri. Aka bụkwa Nwada Chika Iro. Ihe emume na-abịara unu site n'isi mbido telivishọn. Geenụ ntị ka unu mara uche ha maka na uche onye adịghị ya njọ. N'ime Chelsea na Arsenal kedu onye iche ga-enweta mmeri? Chelsea. Obi dị m ụtọ nke ukwuu na mụ na onwe m bụ onye bụ fan Chelsea and mụnwa kwụkwa n'azụ kwụsie ike n'ebe Chelsea nọ na anyị bụ ndị Chelsea ga-eburu dị iko wee naba na Stamford Bridge. All difficult one, it just predict onye ga-emeri between Chelsea and Arsenal for Europa League final. Ugbu a now, ihe a the third time Arsenal ga-abanye Europa final, UEFA competition final, and Chelsea bugo Europa before, bugo Champions League before, but Arsenal they much more determined this time around in marry Chelsea because ihe a the second time or the third time Arsenal coach Unai Emery ga-abanye final nwe experience Europa League final. So Arsenal ha nwebube any European competition before. So Arsenal ga-achị iji aka Chelsea merie. So jụọ m now onye ga-emeri Arsenal na Chelsea. M ga-asị Arsenal ga-emeri maka gịnị Arsenal dị much more hungry ibu any European competition ugbu a now. Arsenal ga-emeri because coach Arsenal o nwere experience na European Champions League. We go Europa Champions League back to back for 3 years. And then got Sevilla. So we experience. So Arsenal get ready. Igbo unu anụgo uche ndị mmadụ gbasara n'etiti Arsenal na Chelsea onye ga-ebu iko Europa nke afọ a. Ọtụtụ ndị ekwele na ọ bụ Chelsea ebe ụfọdụ kwuru na ọ bụ Arsenal. Mana mgbe ụfọdụ eji ọnụ agba egwuregwu bọọlụ ọ mgbe eruru n'ama egwu amara mbe na abụ ka ebe oke unu afụgo ka o siri gaa mana n'ụbọchị ahụ ka amara ka ọ ga-esi gaa. Aka bụkwa Nwada Chika Iro bụ onye na-ewetara unu ihe emume a bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Unu emena maka ịnọnyere anyị. Ndewonu.